steeti nke Chineke. Abụ m nwa si na steeti nke Chineke, mana akụkọ anyị toro ogologo. Akụwa ya taa, ọkụkọ ga-agba afụ ọnụ. Ịbụ onye nke mbụ n'ọnụ abụghị ịbụ onye mbụ n'eziokwu. So ebe o si dị mwute bụ na mmadụ anaghị agbanaha ala nna ya n'ọsọ. Ka m tụpenye gị azụ ka steeti m si maa mma n'anya onye isi na onye ntị chiri. Steeti m bụ alaeze. Ị were ụkwụ gị bịa, ihe ọbụla anya gị hụrụ ya ewere, n'ihi na obodo kpọrọ ezigbo nkụ. Ndị niile na-arụ ọrụ na ya na-eri ụgwọ ọnwa kwa ụbọchị, n'ihi na ọnwa gwụ ha atawa ahịhịa. Ndị nke ka na-arụ ọrụ ahụbeghị ụzọ, ya fọkwa ndị lara ezumike nka. Onyekwanụ ka ị bụ? Ahụghị ka e mere ebe a eme ka a hụrụ. Ụzọ anyị ga-esi aga eluigwe, ma okporo ụzọ anyị na-eduba n'ọkụ mmụọ. Ebe anya ruru, ụkwụ adịghị eru ya, n'ihi na ị ga-anọ na mmiri, ncha anyachie gị anya. Chukwu gọzikwara n'anyị ma n'ihu ma n'azụ, mana ihe na-eme anyị kemgbe ụwa, ma akwa na-asa ahụ n'elu osisi. Onye na-ekwukwa n'okwu ụlọ akwụkwọ anyị? Ịba n'ime obodo, ilo asụ mmiri n'ike, ghọta na onwe ndị bịara ụwa nwee ndị dutere ibe ha ije. Ụbịam esila n'ime ọhịa bịakwute ụmụ mmadụ, ha na ya ebiri n'otu ụlọ, ma ndị oti mkpu ga na-eti. Onye ọbụla marakwala ka imi na anya dị anyị. Onye yi nkịrịnka akwa amaghị na o yi nkịrịnka okwu. Ụmụnna m amaghị na ejiri emeghị na ogbenye bụ otu. Anyị che na iji otu, ma anyị amaghị na ibe anyị jicha abụọ. Ọ bụ mgbe ọnwa tibere ka ije ga-agụ nwaanyị bụ agadi ekwe nka. Anyị ka na-achụ ngwere ebe ibe anyị na-achụzi efi. Nkasi obi anyị bụ na onye ije ga-eru ebe onye ọsọ ruru, na ọ dịghị obodo ihe na-ata akwụ na-adịghị. Chai! Anyị ga-anọ naanị n'ịta ọkpọ ọkụkọ, ose agwụ n'ọkwa. Jụọ n'anyị ihe na-eme anyị, anyị asị gị na anyị amaghị. Ihe doro anyị anya bụ na ekwesịghị iji anyị atụnyere ndị bụ ọgbọ anyị, n'ihi na nke bụ ihere adịghị anyị n'anya. Mana azọsịa ihe ndị a niile a na-azọ, igwe niile ga-alarịrị n'ụzụ, ọ bụrụ ụka buru ilu. Ụmụ steeti nke Chineke, ya gaziere unu o. Ndewonu. Abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.